Kibo ngola ngwebe. Kibo ngola ngwebe. Kibo makala kaba. Kibo ban mendo ba. Ongi kala nugi kala na. Gi kala ba jana ni me. Ainde ku wannan woke jeji na ka je arafa abun na de kalo. Ise. Aka je megene. Arafa. Chugu moni ni kala ka sina Igbo Landing. Welo na norimili. Welo na mabala. Welo na miga na Igbo. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka mbụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na mba Amerịka wepụta na ebe ama dịka Simon Island nke nọ na Georgia na mba Amerịka, bụ ebe ọtụtụ ụmụnne anyị bụ ndị otu Cultural Igbo State Association siza n'aha nkenke ndị bi na mba Amerịka mere ọgbakọ iji wee kwanyere ndị Igbo niile bụ ndị tụfuru ndụ ha na ebe ama dịka Igbo Landing na ya bụ Georgia na mba Amerịka. Onye ọbụla na-agụ history nke ọma ga-ama maka akụkọ Igbo Landing, bụ ebe ọtụtụ ndị Igbo bụ ndị ebu n'ụgbọ mmiri wee na-aba mba Amerịka dịka ndị oru, bụ nke ama dịka slaves n'olu bekee, nọrọ wee sị na ha agaghị adị ndụ wee bụrụ oru nye mmadụ ibe ha, na kama ha ga-anọ dịka oru na mba Amerịka, na ọ ga-akara ha mma ka ha niile wụba na mmiri nwụọ ebe ahụ. Imirikiti n'ime anyị ma ya bụ akụkọ, ma ndị otu a bụ ndị Siza wepụtara otu ụbọchị ha ji wee gaa ebe ahụ ịga kwanyere ndị ahụ niile bụ ndị tụfuru ndụ ha ebe ahụ, ndị niile jiri ndụ ha wee chụọ àjà na ya bụ mmiri ugwu. Dịka ha mere ya bụ ọgbakọ, ha kpọrọ ọtụtụ ndị eze na be anyị bụ ala Igbo, nke otu onye n'ime ha bụ eze Chukwuemeka Nri, bụ eze Agụkwu Nri, bụ onye nọrọ na ya bụ ọgbakọ wee gọọ ọfọ dị iche iche nke o ji wee na-ekele ndị ahụ bụ ndị were ndụ ha chụọ àjà na mmiri ahụ. Mana otu aka ahụ ọ gọkwara ọfọ nke ọ gọrọ ụmụ Igbo niile, ma ndị nọ n'ụlọ ma ndị pụrụ mba, wee sị na ndị Igbo agaghị anọ n'oru ọzọ. Ọ kwukwara okwu Maazị Nnamdi Kanu, bụ nwanne anyị nwoke, bụ onye nke ndị gọọmenti etiti Naijiria tụrụ nga, wee sị na aka ji ya bụ nwanne anyị nwoke ga-ahapụ ya. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma hụrụ ka ya bụ ọgbakọ si wee gaa, bụ ọgbakọ ụmụnne anyị nwere na Simon Island nke nọ na Georgia na mba Amerịka. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Ma dịka anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m biko nwetụkwara m obere ndidi nwantịntị oge ka m repụtụ ahịa m maka ụmụnne anyị bụ ndị ọ na-ewezi iwe, ndị na-ajụ m kedu nke mbụ mgbe niile na-ekwu okwu akwụkwọ a, biko gbaghara m. Mana ọ bụrụ na ya bụ okwu akwụkwọ m na-ekwu anaghị amasị gị, kpafee ihe onyonyo a kpaje ya ebe ị chọrọ ikiri, maka na agwala m unu si na agaghị m akwụsị ikwu okwu akwụkwọ a were mgbe unu niile zụchara nke unu, ma rukwenu mgbe unu niile malitere ịkụziri ụmụaka unu otu esi agụ asụsụ Igbo. N'ihi na ọmarịcha akwụkwọ m na-ekwu okwu ya bụ akwụkwọ m nọrọ ala chemie echiche ma kwa aka depụta ya iji wee nye aka n'ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ m kpọrọ Uchenna bụ akwụkwọ n'aka akụkọ gbasara nwata nwa mgbe ya, bụ onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Otu ihe kacha ụtọ n'akwụkwọ a bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụ ebe ndere ya n'asụsụ Bekee. Ihu ebe ndere ya n'asụsụ Igbo ịhụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya, ọnwa ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru akwụkwọ a ga-abakwara n'ụmụaka gị, gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye; nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na uru ọ bara ịtọkọba n'ichekwa ego, bụ nke ama dịka savings n'olu bekee. Ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex, zụọrọ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọrọ ka ụmụaka gị nwezie echiche ma nwa amamihe, ka anya ruo ha ala maka uche ruo ha ala, zụọrọ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ inweta akwụkwọ ma ị bi na Naịjirịa, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'iru ihe onyonyo ugbu a, anyị ga-ezitere gị na mpaghara Naịjirịa ọbụla ibi. Ma ọ bụrụkwa na ị bi ala bekee ma nweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a, ga-agbapịa ya bụ link aka, o buba gị na Amazon ebe ị ga-azụ akwụkwọ ma tinye adreesị gị. Ndị Amazon ewetara gị na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị nyoo anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa, ka m pụtakwanụ. Ndị Siza bidola ọnọdụ nwa anyị nọ, wasị ka agbakọta ọnụ ọdụ anyị mma, si ka anyị gbakọta ọnụ ka anyị mara onwe anyị, ka anyị nwee ịbụnanya n'ebe ọnwa anyị nọ, ka anyị nyere nwanne anyị aka, nye nwanne anyị aka, na anyị kọta ọnụ na-aga ibe ọ bụla anyị tiere ọkpa ụzọ na-ada ụzọ eme gịnị, ụzọ dị ebe ahụ. Eme ka ndị Siza si na Chukwu kere ụwa niile, mmụọ Chukwu kere enyere aka. Ọ na-adịghị mma na-eke
adịwa n'oye adịwa na abụ adịwa na nkwọ ndị Susa niile ma nwoke ma nwaanyị ma ezinụlọ ba ka ababa wuo ewuo n'ụwa ka o wewuo n'eluigwe maka ibe anyị na-amara na-amarị ya etu a ka nna ayọkwa ndị ọhaneze ndị Igbo ka ha nwee nchewe ka ha ma na-eme ọfụma ka anyị onye so n'azụ bụ na n'ụwa niile nwechara ọhaneze nwechewe na-eduwe ka Chukwu nyeleba aka a na-eme ọfụma ka a na-eme ọfụma ka a na-eme ọfụma na-achụwu gị na-eke gị na-ara mmiri anyị nọ bụ nnekwu mmiri ibe ndị nna nna anyị dị milion nwa nwụọ n'ike ka anyị nweta Igbo mma ọnwụ a nwụrụ bụ ụdị ọnwụ Jizọs Kraịst nwụrụ ka a nọ nye ebere ka a bịa tata na-asa mkpụrụ obi ezu ike na ndokwe mkpụrụ obi ya ezu ike na ndokwe mkpụrụ obi ya ezu ike na ndokwe ndị wa rapụrụ tata bụ Igbo nọ ebe a Igbo ezugo Igbo niile ezugo ụmụnne Igbo ezugo na-ayọ ka ọ dịrị onye ọbụla loteli ka ọ dịrị Igbo mma ka ọ dịkwara onye abụ mma ka ọ dị onye na-ezu onye mma ọnwụ ike ka ọnwụ ike pụọ n'ezinụlọ ba ụlọ mberede pụọ n'ezinụlọ ba ajọ mmụọ pụọ n'ezinụlọ ba mmụọ agbosu mmụọ ọgwụ mmụọ ọgbanje ajọ mmụọ na-epụọ n'ezinụlọ ba iwe na-amara na-amarị ya nne ka na-ayọkwa na-ayọ ndị eze niile nna anyị Igbo ndị eze niile nna anyị Igbo o Chukwu nke ịmara onye ọbụla eze ka onye ọbụla bụ eze rute onye eze ka ọ bụ ka ọ na-enete ndị ọ na-achị ọfụma ka ọ wa adịla ya mma onye eze elize mpeli ezigbo ya ma ndị eze ka a na-achị mmụwa ọfụma maka onye bụ eze ogolu nka ọ dị ndị eze mma na ike adịọ n'oye adịọ na abụ adịọ na nkwụ otu ka nna ayọkwa ndị a na-akpọ ụmụnne Igbo niile nọ n'ebe ezi ebe niile ma middle belt ibe ụmụnne Igbo nọ ma Haiti ibe ụmụnne Igbo nọ ma na Amerịka ibe ụmụnne Igbo nọ n'ebe niile anyị na-ayọ ayọ na Igbo Landing maka Igbo Landing bụ ndị Igbo nwee eyikpọ onye Igbo Landing ọ bụrụ ndị ọzọ nwe na-agbara ọda Igbo nwe mmiri nwegali ọ nwere ma ọ gara ụwa niile mmiri ọgali ibe niile ụwa n'ebe Igbo nọ mmiri nke na-ayọ ayọ ka inyere ụmụ Igbo aka n'Chukwu gbagoro mmiri ụmụ Igbo ka ịbụ Chukwu kpọ n'Igbo n'ibe a eyigbo Igbo Landing Igbo ihe nyere Igbo niile aka na-eke ihe nyere na oye ihe nyere na abọ ihe nyere na nkwọ ka ọ dị ndị Igbo mma ka ọ dị ndị Igbo mma ka a keta oke nke n'ụwa ahụ ka a wee keta n'eluigwe nwa na-ayịkwa ọzọ nwoke a na-akpọ Nnamdi Kalụ Akaji n'aka ji Nnamdi Kalụ arapụ ya na eke arapụ ya na oye arapụ ya na abọ arapụ ya na nkwọ aka ji Nnamdi Kalụ arapụ ya ọ bụ na ọ rapụzi ya aka na-ata ahụ owetu aka osiwa dị nwa na-ayịkwa ọzọ ndị ada Igbo niile na-ebe ebere ka ọ dị Igbo mma adịwa mma adịwa mma na eke adịwa na oye adịwa na abọ adịwa na nkwọ nna-ayịkwa ọzọ ndị elders niile jikọtara nwewe ma n'Imo ma na Abịa ma na Enugu ma na Ebonyi ma na Delta ma na Anambra ibe Igbo niile about 7 steeti nwanne jikọta ka ọ dị Igbo ka anyị mara onwebe na ama na ịkọta ọnụ na-aga ibe ọbụla tiere ọkpọzọ na ụzọ eme gịnị ụzọ dị ebe ahụ adịwa mma na eke adịwa na oye adịwa na abọ adịwa na nkwọ mmiri Igbo Landing ka anyị na-ayọ Igbo Landing na-ayọ agbana bụ ezuọmabara na-ayọ orimili na-ayọ ezigbo mmiri na Igbo niile ka anụ akpara ka anụ ayị anyị ka ọ dị ndị Igbo mma ka ọ dị ndị Igbo mma ka ọ dị ndị Igbo mma ka ọnwụ ike pụọ n'ala Igbo ka onye ọbụla ma akara aka ka onye ọbụla ma akara aka ka ajọ mmụọ pụọ ndị na-egbu ebe ka ha pụọ ndị na-egbu mmadụ ka ha pụọ ndị uke niile ka ha pụọ ndị na-egbu Boko Haram ka ha pụọ ọ bụrụ ndị Igbo na-eke ọ bụrụ ndị Igbo na oye ọ bụrụ ndị Igbo na abọ ọ bụrụ ndị Igbo na nkwọ adịwa mma na ụmụnne anyị bụ ndị Amerịka nọnyere anyị ma Prọfesọ Douglas ma John na-eso anyị na-emebe nne ọbara Igbo dịba n'ime ka ọbara Igbo adịa n'ime ka ọ pụta ibe na ndụba ka akwụkwọ pụta ibe na ndụba ka a mesiri ike ka a pụta ibe ka a wuo ewu ọnụ ka a wuo onye n'igwe ọ dịkwala Igbo dị abe ibe ọ bụla ndụ o mmiri ka Chukwu ji mee ihe dị iche n'ụwa niile anyị na-ayọ gị ụmụ gị niile ndị ebutere nna nna ebe a
Kicha ebe n'isi onye Igbo ama atọ na mba anyị ji ike anyị niile anyị ji arụ anyị na anyị ji obu anyị niile ibe anyị na-amara ada amịa Chukwu gị na-eke gị si anyị kwuo n'ọnụ gị si anyị kwuo aka n'ụzọ maka mmadụ eme nye Chukwu ego mmadụ eme nye ụlọ mmadụ eme nye moto mmadụ eme nye obodo enu ọnụ ka ọ sị anyị mee gịnị mmụ kwuo n'ọnụ nya ka anyị na-ekwu tata Igbo bụ Igbo niile ezugo ma ụmụnne Igbo niile ezugo wa na-ayọ otu gị tata na-ayọ otu mmụọ niile ikele eke dị na mmiri nwe ka anụ anyị anụ ekpere anyị ikecha mmụ Igbo jiri ibe na-edu ụwa chọba mma anyị na-ayọ site tata anyị bịa n'ebe a bụ Igbo niile ma ụmụnne Igbo niile ka Igbo nwere onwebe ka Igbo nwere onwebe ka Igbo makara akaba ka Igbo ba mme ndụ ba oge ikele elu gị ikele ana gị ikele ibe dị ana n'ime Chukwu mmụọ niile ikele eke si na Igbo Landing wee luo n'orimili wee luo n'ọmabala wee luo na mmiri dị n'ala Igbo ka anụ anyị anụ ekpere anyị ndị abịa tata ka onye okiti ego ndụzụ okele achọ onye ọbụla mma ikele achọba mma akụ enwe nwe achọba mma ogologo nụ achọba mma mgbe ibe ukemotu kemosakụ ajọ mmụọ na nwaba n'ụzọ ndị ori gbarịba ọsọ ndị kidnapper abụnaba ndị ọbaba abụnaba ndị egwu mmadụ abụnaba ndị egbochi abụnaba ndị ọgwụ abụnaba ndị arụsị abụnaba ọgbọchakọ esiwa dị ọnya ise ndị atọ ọjọọ n'otu ka taa n'ibe anyị ji ọjọ ugo bịa ebe a ọjọ ugo ọbụ nsị anyị mee bịa taa na ọjọọ n'otu ka taa n'ibe biko kwana Igbo ọgwụ na biko gbọbụ isi anyị yọọ ebe a na-amara na amarị ya anyị na-ekwu nwanne anyị nwoke ji eji na aka ji arapụ ya bụ Nnamdi Kalụ aka ji eme gịnị anyị na-ekwu ndị nzuzo bidoro ọnọdụ anyị eluo tata ọgbakọ niile dị n'obodo niile ji ekweta n'ibe ndị nzuzo nọ ka Igbo wa bụrụ obu Cheka nna Igbo enyelu aka Cheka nna Gad nyelu aka Cheka Rod nyelu aka Cheka Rod nyelu aka Cheka Ben nyelu aka Cheka Dan nyelu aka Moses nyelu aka ayọ ka anyị na-aya ebe ibe na-amara na amarị ya ana m ayọ ọzọ otu niile na-ekpokọ n'ala Igbo ka ọ dịba mma ọ jiri ezigbo okwu wa na-abịa ka Igbo bụrụ owu ka ịbụnanya dị n'imebe ka ọganiru dị n'imebe ka anyị nwego oge nwa arụ izike onye Igbo ibe bụrụ ebe ezigbo ọchọ ka ọ nweta maka anyị na-ayọ gị bụ Chukwu anyị makwu niile eme na ọ dịrị Igbo mma ọ dịrị ụwa niile mma ọ dịrị Igbo mma ọ dịrị ụwa niile mma okwu ọnụ Chineke ka ọ bụ anyị kwu na kama okwu ọnụ Chineke na-emezu ụwa gabiga ma ụwa gabigazara nwere ọnwa ọzọ ebe anyị anọ Chukwu na-ayọ gị bịa tọọ ọjọọ n'otu anyị taa n'ibe na-egbo n'ugo ugo bụ nye bụ ihe na-eme taa ebe anyị nọ kịta nọ ike ịgwa ihe na-eme Iko CISA, the Cultural Igbo State Association na America ka m gwere ọjị anyị nọ n'Igbo Landing ebe ụmụnne anyị many years ago bịara wee sị na ha ga-awa ohu na ha ga-awụ slaves ha si they will not. Most of them mmiri arịrị ha mmiri anyị na-afụ riri anyị gbanwe the spot na-ekwenụ dị mmiri ebe a na ịdị mmiri ebe a mmiri arịrị ha anyị were sị na anyị ga-echeta ụmụnne anyị some of them gbapụkwara anyị that mmiri agara ri ọ ha awụ ndị African Americans nọ ebe a n'obodo America anyị niile have been working together unu mara all these institutions black institutions ụmụnne anyị mere ya bido anyị bido na-enwe relationships with Africa na-abịa here if you check most of those black institutions back ndị be anyị bido and they have risen to greater heights in this country so onye ese ka abịa cheta ha n'ụbọchị nketa and ebe anyị nọ ihe ahụ na Igbo Landing Brunswick Georgia Igbo niile nọ ebe a anyị niile siri all over South Africa Nigeria bịa here ka I celebrate this special day in the lives of ndị Igbo. Hello, thank you. Udo dịrị gị. Thank you, my dear. Thank you. Anyị na-ekelekwa gị. Otu isi agbara Igbo mbọ. Ọ Udo. ga-adịrị gị mma nwanne m. Udo. Ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị mma. Ise. Ọ dị mma ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nlecha isi eme ya deere anyị ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ ụmụnne m
ka emesịanụ tụsara m ihe onyonyo a.